bịa n'ebe a ka anyị na-eje na-eje ka ịma ebe ichekwa debe a na-ede ya n'ebe a from azụ ụkwụ ni down to obele mmiri a na-ekwu then from nke kịta down to ụkwụ adị na ndịda ebe a ọnya bụ anyị na-ekwu nwoke ịfụ kịta anụ ị na-afụrụ ufu anya ụmụ ya nọsi obodo oyibo na-emebe ọfụma o wee bụrụ anyị nna nke ọchị ji wee bịa chalịba akwụ nya akaba n'alụmanị n'anya ọcha achọrọ m ịma ma ị ga-emenwu ife dị n'anị ya ị ga-emenwu ife dị na ya ọ bụrụkwa ikwu n'ọnụ ọ na-aga ihe egbuzi m egbu 1.5 last nwe ego na opia 1.5 million ma 1,500 ade opi ego mana metere gị nna ama surprise ọ bụrụ nke jos kpeta dị ikpe aga m surprise ịmanụ obi ka eji eli enwe ndị ma akwụkwọ dị onye tikpu kpachara gị ikpe nwere nke na from ebe ni m nkwụ dị ọba na gị isi ma from here lo ebe ni nkwụ yes ya gbara one to ebele mmiri a ma mekpụtara gị okay ọ nwere ka o si adị ị ga-etikọ m ejiri m ego bụ 200 tiri m bịa na ama eme ya ọfụma otu boy ekwe ọzọ ọnwa ka evọ igbu ya lọ ya nka ọnwa ka evọ ekwe ọzọ ka igbu ya lọ ya nka kenye ka mgbele ya ka nna karịfọ ife abụ lọ ya 5 n'ime this month na-achọ ịnwụ maka ana otu boy makwa na ụmụ mmadụ bụ lọ ya ị na-egbusisi otu boy makwa na ụmụ mmadụ bụ lọ ya ị na-egbusisi kedu bata n'isoro ya ba n'ime ọgwụ m na ọ basi a na-apụta ọnwụwa ana m ebe agosi anyị na ị na-ebe agosi ana ewe n'iwe ogene mgbe ị na-ekwu na ọpụta ọnwụwa bịa ka mụ na ịkpa dị elu eziokwu otu moye lapụ nwa mmadụ aka ọgwụ ife ana anyị nọ na ya ana aba na alụsị a na-azọ azọ ruo ya 5 bụ ife bịago okwu a na-anụ nwa nke ọbụla zụlọ ọkpa na ana ọnwụ ka ọ nọ ya otu moye egbusisi n'ụmụ mmadụ nọ mmadụ ma ụfa ife onye mara na a na-egbu ya kemma gị onye ọbụla abụrụ ofu na mebu nọ ya mebu nọ welcome telefon bịara ime anyị bịa ịchọ ọlụ gịnị anyị bịa ịchọ ibe akwa thank you welcome God have mercy upon us. Company now is a well registered company, okay, a luxury company, well organized. Yeah, now I actually may upgrade. And when big men is mother, mother when I have, and I turn the able papa. Due to the fact we go for the we're going to be our got all good. And where is the mother? So mother when I was there, and I trying to get into the able papa. So oh no. Ani wa kaya bo anye tele han bo akwa ni mechi beta po anya mmiri wata go kala kale afa mbu faith bia go sai talent gi okay china ebonu ma chai ma ya ngo na bunu onwa kwa mara ngere bunu chacha mba you talent you be mumu in a hidden talent I mean a raw talent all the beginning nya you make ego na lo you make ego na sapode ngwa ga na ole ibe ndị akwa okay go with the leader ị gara n'oluru
Yeah? Okay. No side there. God have mercy upon us. Hey! And the car can I forget? From Ella. Ella. Yeah, you. I talent to you. My eye will turn unto me. Okay. Another me Nika. Okay. It is smoky book. Chai. Hey, oh, Chalugudu. In a way, I can smell the balloon. Benya kunyi keji. Benya kwasno no keji wona mado na rege. So can befte. Ah, no be take ko gusi no mado na rege. Alele kan na be. N'ime. Ana m asụ nke m asụ. Otidom n'obi. Otidom n'obi. Odum n'ime. Sukane so. Namo. Ana tura yafu. Ana tura yafu. Ozugbo. African talent onya. Atop no alele ko ali fit ya. Oye ti wo wa fam. I explain. What I go? Ma fa dia. Nam, mo ta wai. Kado kara fa Susanna. Na anka no wa hit na fa se gina aro mam ika kwa ya de kwa ge. Now. Oga. Nne m anwụgokwa. Yeah. Nne nna m nwụkwuo. Nna m na-eme ya bịa nwụ ya kwụzie. Ya ebe katagwo m akwa. Eji osikwana akwa eyi m egwu. Ya sị na gị na akwa ekwugo n'aka. Ejiri akwa eyi m egwu. Ya ụdị ọbụla ị chọọ m na-enye ya. Ịkwanụ kenki ya kenki ya ibela anyị kịta. Anyị enwego alele mkpu akwa. Kedu nke ihe nye nwa anyị, kedu nke ihe akwanụ? Ọ mbido na mbem. Ọ na alele kedu nke ị chọọ? Onye ọchịtọkọrọ m style akwa chefu. Onye ọbụla na-atụ mbem akwa ya na akwa ekwugo n'aka. Onye ọbụla ifu ode ebe akwa na-atụ mbem akwa. Gị na akwa wụ nebo. Tụọla mbem. Talent. I never realized when you saw that I was yellow. I'm going to Madobia. Yeah. May I could you? Sorry. Never knew the yeah, go. I could go back to the Bunimini. Chimo! Hey, Chimo! I don't want to call him on
business. Hey, Anguma! Anguma! Boss, on the kita lah emes ni kita. Ibu apa? Ayah zam. Ada kata gona, Facen na lemi tu juga i. Ije siko na abro aso. Aku dem mado. Iya oni ni. Kau gambala, emang zam. Aku ni apa aja? Ana ba kere. Ọba small size. Ọba ni ni lo zawo ni. Ato tapia. Be akolo. O fit ni nkan. Version. Na jo. O le be na o isi ka na egbu ogidi. Oh no, you na egbu patozu. Ona ma keze patozu. Mbasa. Ona ma keze patozu. Mba. Cheka nkuzelu nkeze po. Watch ya. Follow my lead. First of all, ibu nye mi no niru. Jo na ona azu. Unu waro unu Onda bro patozu na ga iru. Unu afio akwa. O le kiri an ameka na azu. Oduko ba to break it. Hada waje patozu ado na ale. Bi ma no ga nwa ale. Gwa ahole ale. Iwe wala ale. What you call the whole background. Ana nuzu kwa nini mbaro efio mbaro waje afio unu zamuni atufa kwaje zamuni kambala atufa kwaje watago wacha kati ise vinya tunka wa break zoya 1 2 3 next one imeka unaga kan nugu nebu jo ga na azo iwele ozo ba ọdún mẹ́ta ọ̀fọ̀ àmì ìlú ìyá ni ọ̀fọ̀ àfíọ́ wọ́n ebi fún àzú ọdún kà àfọ̀ ìbílẹ̀ tọ́fọ̀ ẹgbẹ́ wọ́n sí yá àmà àmì ngwa lezi ni mgba nwa yana fi gidi nínú ní zam topo kambala bulu kan fọ́fíà ọya bulu ya osu ega kari anya aro negwana kana ka do state ega kari kwa anya aro yes uni amara ku ka ai bi rolo excuse hello all na mola tineku from data okay we are ever ready now ndi nwe kita benu ga akwa ha benu ga akwa yeah like on your next week anyway kada ngono or you to kon na kada ngono okay na gochi dente na maka tozu ndi nwele ba tolu gozu ebe na aju god well sembu ya nka tiari age di e mo echi go ni no ọlọ ya da galon mana despite na quality service kan polo ge ba kata here 70 69 19 is your brother? God forbid.